Arena market na-agbakwa n'ọkụ. Arena market nke dị na Bolade, Oshodi, Lagos steeti. Ebe a ka unu fụrụ ọkụ ọgbụgba anụnwa na-agba kịta anụnwa. Tata bụ Disemba 30, 2025 bụkwanụ on Tuesday ka a na-akọwa na ọkụ na-agba ngwa afịa ndị mmadụ n'ime afịa. Hey! Ndị mmadụ nọzi wee na-asị kedu na ife na-ebutezi oke ọkụ ọgbụgba nke anụnwa. Na-ekene na-efezikwa nku aka na ya bụ ife karịrị akarị na gọọmenti ndị Lagos steeti na ya nebe anya ka ọ mara ife na-ebute every Disemba ọkụ a na-agba na Lagos steeti. Ngwa afịa ndị mmadụ, ego ndị mmadụ, every Disemba ọkụ a na-agba na Lagos steeti. Na-ekene na-efezikwa nku aka si nebe anya ka ama na jenereta a na-agbanye n'ime afịa na-abụ ohi itie nnukwute ọkụ wee gbaba n'ime afịa, ka ọ na-abụ na o nwere ndị eletaghị ego ibefa leta ego fa akpachala anya mụnye afịa ndị mmadụ ọkụ ka ọkụ gbaa nke ndị ahụ, ka ọ na-abụ nọọ ndị na-achọ shọpụ afụghọ shọpụ fa akpachala anya wee mụọ shọpụ ndị mmadụ ọkụ so that next year kafa wee nweta nwuo shọpụ. Na amazikwa ife na-ebute ya bụ ọkụ ọgbụgba na nke anụnwa dịzikwa too much. Na-ekene na-efezikwa nku aka na oge na-eruzikwa nke ikpeazụ a onye zụgide afịa n'ime afịa na Lagos steeti oruwakwa 25 Disemba na gụweluzie ụlọ ebe ibi wee meruwe haus. Ịmalụ nke ịzụfọrọ na ime afịa, ịmalụ ngwa afịa fọrọ na shọpụ gị n'ime afịa na gụbukọrịa bụ naanị ụlọ beru ma ọ bụ na nke ebe ahụ ị na-azụ afịa ụlọ ebe ndị mmadụ bi, ọbụlọkwa ime afịa ụlọ ebe ndị mmadụ bi na gụje ebe ahụ ka ile ntele ụlọ ka i were ya wee meruwe haus na ịzụfọhakwa n'afịa na Disemba na gụbukọrọ ndị ịzụfọrọ ije paakị ya ebe ahụ so that Jenụwarị ibupụtakwa ilebe. And nke ọzọ wee bụrụ na orughakwa 25 Disemba na ndị mmadụ edebezi n'ego na shọpụ fa n'ime afịa na ego ọbụla ileta na gụburie n'ukwu wee naba gụtinye ya na akpa wee naba na mgbe ejizikwa ekwu na ọ na-etekakwọ nekwanụ nke gbara na Lagos Island ekpochasibekwa ọkụ ọgbụgba ma ndị ọkụ gbagwu ma ngwa afịa ndị mmadụ ọkụ mebisi aka nọkwa na-ekwu nke ahụ. Kịta anụnwa bụkwa na Arena market ka ejekwa mụnye ọkụ ka ọkụ mụnyere onwe ya. Nwanne ụlọ amarụkwa na ife anyị fụrụ kịta bụ na ọkụ ọgbụgba na-agbakwa ebe ahụ na ngwa afịa ndị mmadụ na ọkụ agbachagie ma ndị gbachiri chọpụ fa wee naba ụlọ Krismas ntu a ka ọkụ si wee mebisicha ngwa afịa ndị mmadụ. O gịnị ka anyị akpọnụ nke a bikonu? Ekene na-efezikwa nku aka ya bụ ife karịzikwa akarị ọsọsọ na Lagos steeti bụ ebe ọkụ a na-agba every Disemba ọkụ ọgbụgba ngwa afịa ndị mmadụ every Disemba. Gọọmenti Lagos steeti biko nebe anya ka ị mara ife na-ebute ọkụ ọgbụgba ka ha marụ nọ ndị nche ka ndị ime afịa ya esi wee nwee ndị nche oge ọbụla ọkụ a na-agba, ka ọ na-abụ na ndị ime afịa fa kwesịrị inwe tankị mmiri na-agbanyụ ọkụ ya bụ tankị anọrụ n'ime afịa 247. Ndị ya dafụ maka ya bụ ndị nche ịnụ akwa akparala m fa agbanyụọ ya ozugbo. Nke a abụghị ọkụ bido unu akpọba ndị na-ebe nwa Naijiria ụzọ adịghị mma gosiri ebe niile. Mgbe ndị na-agbanyụ ọkụ ya eji wee si n'ụlọ nke fa wee pụta wee ruo n'ime afịa gachaa gosiri niile ọkụ agbachabeghị ife ọ chọrọ ịgba. Na ndị nche na ndị ime afịa na fa nwezie tankị mmiri na-agbanyụ ọkụ n'ime afịa na tankị ahụ ya dị ịbụọ maọbụ ịtọ ọnọrọ ebe ahụ standby. Ọkụ bido hakwa n'akpaka m ndị na ndị ọrụ nche na-afụ maka ime afịa agbanyụọ ya si anọzi na chebe mgbe ọkụ bidoro eje kpọba ndị nwa na fonu fa eburu moto bịa ọkụ emebisichara ngwa afịa ndị mmadụ. Na onye ọbụla chọzikwa warehouse outside market kịta anụnwa ị na-adọba ngwa afịa ya ebe ahụ azụchakwa n'afịa 25 Disemba ife ọbụla ịzụtara were ya na akpa uwe naba be na mgbe ejizikwa ekwu a na-etekakwo. Hey! O amakwa m ife na-ebutezi nke a. Lagos steeti ọkụ ọgbụgba every Disemba ọkụ ọgbụgba ọbọkwọ na ọgbacha ofu ebe ka ọ kwụsị na ọ ya agbazikwa ụzọ ebe ịtọ maọbụ ịnọ bifo onye bụ ife akwụsị ajọ ife jọkwọ njọ. Just happening live and direct at Arena Market, Oshodi. Oshodi, Lagos. Today is 30th of December. Today is 30th of December, 2025. This is what we are seeing this evening, happening live at Arena Market. This is what we are seeing today. This is what we are seeing. Yeah, go soon. The mother they here. Up and the man they here. Up and by here. Shop and in up and by here. Up and ready. Stop. At the Sunday mother they here. Happening live and direct. Happening live and direct.
trying to enter this one now. He's trying to enter this place right now. He's trying to enter this side right now. He's trying to enter this place now. This is what we're seeing at Arena Market happening now, live and direct. Hey! Nigeria! Come to that side! This is what we're seeing at Arena Market. Arena Market. That's how we see this evening. Today being 30th of December 2025. Now he's trying to enter this place now, right now. He's trying to enter this place. Happening live and direct. Live and direct at Arena Market. Arena Market, live and direct. This is what we are seeing today, being 30th of December 2025 at Arena Market. See people shop. See people shop. See people shop. Live and direct at Arena Market. So the water don't finish with that. You don't already enter there. You don't already enter there. This man enter here. Don't finish with Let's say the water don't finish itself. water don't finish. Hey. That's how we see them. That's how we see them. See people full everywhere. Today is 30th of December 2025. That's how we see them at Arena Market, live and direct. Arena Market. Arena Market. Arena Market. Arena Market, Oshodi. This is what we're seeing. Which one? This man enter here. You don't already enter now. You don't enter. What do you want them again? You don't already enter this side.